Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Akara ọzọ nke m chọrọ ikwu okwu ya nke ga-abụ akara nke ise bụ ekwela ka ndị ọzọ na-achịkwata ndụ gị ọ bụrụ na ị chọrọ inwe ọṅụ. N'ezie, ama m na aga m enweta ọsịsa na nke ahụ. Ịma ruo mgbe anyị mụtara ịga n'ihu ịbụ onwe anyị, nke bụ iso obi gị na-abụghị anụ arụ gị, obi gị, nke pụtara iso odudu nke mmụọ nsọ. Ị na-anụ? Odudu nke mmụọ nsọ. O nweghị mgbe anyị ga-enwe n'ezie obi ụtọ. Ndị Galeshia isi mbụ amaokwu nke 10 Pọl sị, ana m agbalịsi ike inweta iru ọma nke mmadụ ka ọ bụ nke Chineke. Ana m achọ ime ihe ga-amasị mmadụ. Ọ bụrụ na m chọsiri ike ka ndị mmadụ mara m amara, agaara m abụ onye na-agara Jizọs Kraịst ozi. Pọl sị, agaara m atụfu ohere ọma nke a ịbụ onye na-eso ụzọ Kraịst. Ma enwere m ike ịgwa gị, ọ bụrụ na m na-agbalịsi ike ime ihe ga-atọ ndị mmadụ ụtọ, agaara m anọ ebe m nọ taa n'ije ozi a. Ọ bụ ihe ịtụnanya, ihe anyị na-aghọrị onwe anyị n'ime ya, ihe anyị na-aghọrịkwa ndị ọzọ site na ya. Ma Chineke enwetere gị ihe naanị ihe ga-eme ka ị zuo oke, mana ọ chọrọ iji gị ji wetara onye ọbụla ọzọ ihe. Mana o nwere ike ọ bụghị okwu ụgha ma ọ bụrụ na m kwuo na ọtụtụ mmadụ na-atụfu ozuzu oke nke akara aka ha. Ma otu ihe nke ga-edo gị anya nke onye iro na-aghaghị iwetara gị bụ ụjọ nke ịjụ gị ọ bụrụ na ịchọ iso Chineke n'ozuzu oke. Ka anyị lee Daniel isi 3. Ma ọ bụrụ na ị dị na njikere mgbe ị nụrụ ụda nke opi na ihe a na-afụ afụ, ihe egwu ndị ọzọ ma nke a na-afụ afụ, ụdị egwu ndị ọzọ, ọ bụrụ na ị dị na njikere ịda n'ala kpọọ isi ala wee nye arụsị mpịrị apị nke ọma, mana ọ bụrụ na ife ya ofufe, a ga-atụba gị n'otu aka ahụ na ọkụ nke na-enwusi ike. Ma onye bụ chi ahụ onye ga-anapụta unu? Ya mere, e wee kpọọ Daniel na ndị enyi ya Shedrak, Mishak na Abednego n'ije ozi nke eze. Ọ bụghị ebe ha gara ịchọ ịnọ, mana a kpọbatara ha n'ịbịa aga ozi ya. N'etiti ya ha nọ kpebie ibi ndụ ha dịka ndị nke Chineke. Nke a bụ ezi ihe ịma atụ na ihe na-eme n'ụbọchị taa. Amakwara m na ndị nke ọzọ mere ya n'ọgbọ nke ha. Ka m gwa gị otu ihe, e nwere ọnwụnwa nye ndị kwere na Kraịst. Ugbu ọ bụrụ na ị bụ onye otu Kraịst na-esighị ike, onye otu Kraịst nke na-abịa n'ụtụtụ Sọnde, ị nwere ike ịgbanarị ọnwụnwa ahụ. Mana ọ bụrụ na ị sonyere nke ọma, onye kwere ekwe nke na-adịrị Jehova ndụ, mgbe ahụ ị gaje inwe ọnwụnwa n'ime ụwa. Ma e nyere m Shedrak, Mishak na Abednego ozi a. Nke a bụ arụsị apịrị apị nke eze. Onye ọbụla ga-akpọ isi ala nye ya, mana ha agaghị eme ya, n'ihi na ha agaghị akpọ isi ala nye ihe ọbụla ma ọ bụ Chineke. Ugbu a, nke a bụ ihe mmaja nke anyị niile na-enwetakwa n'ụbọchị taa. Ọ bụrụ na ị kpọọ isi ala, ị ga-enwe ntaramahụhụ na ihe nke anyị ga-etinye gị n'ọkụ na-ere ere. Mgbe ụfọdụ ha ga-asị ha ga-achụpụ gị n'otu. Anyị agaghị ahụkwa gị n'anya ọzọ. Anyị ga na-agba asịrị megide gị. Ịma nke a na nke ọzọ na nke ọzọ na ịma ya mmadụ ole n'ime unu ma ihe nke a pụtara? Ọ dị mma. Amaokwu 16 Shedrak, amaokwu nke 6 Shedrak, Mishak na Abednego wee zaa eze Nebukadneza, ọ gaghị enwe isi na anyị ga-aza gị n'ọnọdụ a. N'ụzọ ọzọ, nke a bụ ihe nzuzu nke anyị na-agaghị aza gị.
Chineke anyị onye anyị na-efe pụrụ ịnapụta anyị n'ime ọdọ ọkụ a nke na-enwu enwu. Ọ ga-anapụtakwa anyị site n'aka gị, Chineke m. Ma ọ pụtaghị ma o nwere ike ma ọ nwere ike ime ya. Ma ihe nke a pụtara bụ, ọ bụrụ na nke a bụ ezi ihe, ọ bụrụ na ọ ihe Chineke chọrọ ime, ọ ga-anapụta anyị. Mana ọ bụrụ na ọ bụghị ya, ka ị mara nke a onye eze, na ya agaghị efe chi gị ma ọ bụ kpọọ isi ala nye arụsị nke epịrị apị. N'ụzọ ọzọ, mee ihe ị chọrọ ime. Ma ya ekpebiela iso Jizọs. Mee ihe ị chọrọ ime, mana ekpebiela m n'ime obi m. Nwanna, mgbe ahụ Nebukadneza obi agbawa ya, ihu ya agbanweekwa na mmegide. O nwere onye lere gị anya otu ahụ? Megide Shedrak, Mishak na Abednego, ya wee gwa ha sị ka ha mee ka ọkụ ahụ nwụsie ike karịa ka ọ dị na mbụ. Nke a masịrị m. Nwanna, gị kwuru n'okwu gị wee mee mkpebi ziri ezi, ma nsogbu amụbaa. Ya wee nye ndị kacha ike na ndị agha ya iwu ka ha kee Shedrak, Mishak na Abednego ọ bụ ma tụba ha n'ime ọkụ ahụ. Ma achọrọ m ka ilezi anya, ma e kere ụmụ nwoke atọ ndị a agbụ, na uwe ụkwụ ha, na akwa nkechi isi ha, na uwe mwụda ha, na uwe ha ndị ọzọ, e wee tụba ha n'oke ọkụ ahụ nke na-enwusi ike. N'ihi na iwu nke eze bịara n'otu ntabi anya, ọkụ ahụ nakwa enwusi ike. Anwụrụ ọkụ na ọkụ na-agbapụta agbapụta si n'ọkụ ahụ. E wee gbuo ụmụ nwoke ndị ahụ ndị tụbara Shedrak, Mishak na Abednego n'ọkụ ahụ. Ma ụmụ nwoke atọ a, Shedrak, Mishak na Abednego, wee daa. Ekere ha agbụ, onye ọbụla kwa ekere ha agbụ. Nke a masịrị m, amaghị m ma aga m akụzilikwa ya. Ha dara n'agbụ ahụ ekere ha, daba n'ime ọkụ ahụ na-enwu enwu. Nwanna, ọ dị nnọọ ka ihe ọjọọ mere ha. Nebukadneza wee hụ ụjọ wee tụọ ya, ya wulie elu wee gwa ndị ya na ha nọ, ọ bụghị ụmụ nwoke atọ ndị ekere agbụ ka a tụbara n'ime ọkụ a? Ha sị, ọ bụ ezie onye eze. Amaokwu nke 25 ya sị, lee, ahụrụ m mmadụ anọ ugbu a ya bịa. Cherenụ ka m kwuchaa. Ahụrụ m ndị ikom anọ atọpụrụ n'agbụ. Mmadụ atọ n'ime ha bụ agbụ banye. Nwoke nke anọ so ha banye ebe ahụ, ma o jiri ihe nke onye eze ji chọọ ibibi ha, wee chabisịa agbụ kere ha na ndụ. O nwanne m, ha gara ije n'ime ọkụ ahụ, mana ọkụ ahụ egbughị ha. Amaokwu nke 26, Nebukadneza wee bịakete n'akụkụ ọkụ ahụ, ya sị Shedrak, Mishak na Abednego, ndị oru nke Chineke kachasị elu, pụtanụ bịa ebe a. Ozi nke a, o nwere ihe dị iche n'ebe unu nọ. Ọ ka mma na unu bịara ebe a bịa kwuo ya. Shedrak, Mishak na Abednego si n'ime ọkụ ahụ wee pụta. Ha wee kpọkọta ndị isi ha niile wee bịa, wee jiri anya ha hụ ụmụ nwoke a n'ọkụ enweghị ike megide arụ ha, ma ọ bụ ntutu ha nrechapụ, ma ọ bụ efe ha ịrụ ọkụ, ma ọ bụ ha ịnụ dị usi ahụrụ. Ha eshigedi ha ahụrụ. Amen, hallelujah. Ugbu a, n'akara nke 6, imeela. Ọ bụrụ na anyị ga-enwe obi ụtọ ọbụla, anyị ga-aghọta amara Chineke, ma naanị iji mee ya ka ọ dị mfe n'oge nke m nwere.
amara abụghị naanị iru ọma Chineke nke na-ekwesịrị anyị, kama anyị ga-eji ụkwụ wee gbape ụzọ nke anyị ga-esi wee gaa. Enwere m ike ịtụkwasị Chineke obi inye m iru ọma, imepere m ụzọ nke ekwesịrị n'oge ekwesịrị. Amara bụ ihe na-agbanwe anyị. Ike Chineke. Amara abụghị naanị iru ọma na-ere ure anyị, ọ bụ ike Chineke nke na-abịakwasị anyị n'efu, inyere anyị aka ime ihe na-adọgbughị onwe anyị, ihe nke anyị na-apụghị ime n'onwe anyị site n'ịdọgbu onwe anyị ma ọ bụ na mgbalị. Nke a bụ nkọwa nke m. Ị chọrọ ya ọzọ? Amara bụ ike Chineke nke na-abịakwute anyị n'efu, ihe anyị chọrọ bụ ịnara ya, ma ọ na-enyere anyị aka. Amara bụ ike nke na-enyere anyị aka. Ọ na-enyere anyị aka ime ihe ya dị mfe, ma anyị apụghị ime n'aka anyị ma ewezụga Chineke, site n'ụdị ndọgbu n'ọlụ ọbụla na ịgba mbọ. Ana m agwa gị, agbalịrị m ọtụtụ afọ ịgbanwe onwe m, n'ihi na ama m na enwere m ọtụtụ nsogbu. Achọrọ m inwe obi ụtọ, achọrọ m inwe udo. Agbalịrị m ịbụ ezigbo mmadụ, agbalịrị agbalịa, mana kama ọ ga-arụpụtara m ọrụ, ihe na-ajọwanye njọ. N'ihi na dịka anyị na-enwe mgbagwoju anya, ka anyị ga na-akpa ajọ agwa karịa. Chineke wee site n'okwu ya wee kụziwere m na ọ bụ naanị amara ya pụrụ ịgbanwe m, ime ka ogologo akụkọ a dị nkenke. A zọpụtara anyị site na amara, anyị na-enweta nke a. Ọ dị ka Chineke, lekwa m, emeela m ihe niile, ma inyere m aka, nke m na-eme agwụla. Ma anyị na-anata, anyị anaghị enweta nzọpụta. Okwu ahụ amasị m. Mmadụ ole wetara nzọpụta? Anyị nwere ihe dị ka mmadụ 12,000 ndị natara Kraịst n'ọgbakọ a. Ị gaghị ewere onyinye n'efu. Ị na-anata onyinye n'efu. Si na amara Chineke azọpụtara anyị site n'okwukwe, ọ bụ onyinye n'efu, ọ bụghị n'ọlụ ka mmadụ ọbụla ghara inye isi. Otu ụzọ ahụ esi wee zọpụta anyị bụ otu ụzọ anyị ga-esikwa wee mụọ otu esi ebi ndụ. Nkụzi banyere Grace nọ n'agba nkụzi ga-eru 20. Ma enwere m ihe dị ka nkeji 3 ebe a na-agba nke a. Maka m gwa gị na oge ọbụla nke ọ dị gị ka ị nwere mgbagwoju anya, bụ n'ihi na ị na-agbalị ime ihe nke naanị Chineke pụrụ ime. Mgbe ọbụla ị nọ na mgbagwoju anya, ọ bụ ya bụ na ị chọrọ ime ihe naanị Chineke pụrụ ime. Ị kwesịrị ịkwụsị. Naanị ihe ị ga-ekwu bụ, ọ dị mma, agafeela m n'ọlụ nke anụ arụ site n'iji ike m agbalị ịrụ ọrụ ruru Chineke. Aga m akwụsị ebe a. Chineke, nyere m aka. Achọrọ m ka ị mee ihe nke a ka o mee. Ewezụga gị, onwe ihe m pụrụ ime. Ma ịchọpụta na Chineke anaghị eme ihe niile n'oge nke anyị, ma ọ bụ otu anyị nwere ike isi eme ya. Ya mere, anyị kpesie ekpere, anyị tụkwasị Chineke obi, anyị elewe ya anya ịrụ ọrụ. Emechara m kwụsị ịgbalị ịgbanwe onwe m, ma lee, n'ikpeazụ agbanweela m. Gị si ugbu a chere, elee ihe ọ pụtara na ị gaghị agbalị ịgbanwe onwe gị? Ọ dị mma, ị gaghị agbalị ịgbanwe onwe gị. Ee, enwere m ike. Ana m ekpe ụtụtụ ọbụla, Chineke, legide ọnụ m anya ka m ghara iji ire m kwuhie gị. Nyere m aka ka m ghara ịbanye na nsogbu site n'ọnụ m n'ụbọchị taa. Ọ bụrụ na ị nyere m aka, aga m abanye na nsogbu. Ngwa chere. Ma otu a ka o si arụpụta ọrụ. Ekpere m ekpere, ma Mmụọ Nsọ na-echetara m. Ana m agabiga ụbọchị taa, ọ dị m ọsọ ịga. Nke a bụ otu Mmụọ Nsọ si eme n'ime anyị oge niile ọ na-arụ ọrụ na ndụ anyị. Ebidoro m Dave ekwuo otu ihe, achọghị m ịma maka ya. M kwughachi otu ihe, ya ekwughachi ahụ otu ihe. M dịtụ dịka
ole n'ime unu ịghọtara ihe m na-ekwu? Ịma ugbu a o nwere ike ịghọta ihe anyị na-eme gị sị na gịnị ka ọ na-ekwu banyere ya. Ọ dị mma, mmụọ nsọ bi n'ime anyị. Akwụkwọ nsọ si na Rom 7:6 anyị adịghị ebizi ndụ n'okpuru iwu. Anyị anaghị ebizi ndụ n'okpuru iwu na ụkpụrụ ndị a nke bụ otu anyị ga-esi mee ka Chineke nwee ike ịhụ anyị n'anya. Ma ugbu a anyị na-ebizi ndụ site na mkpali nke mmụọ nsọ. Ya mere eziokwu bụ ọ bụrụ na mmehie site n'ọnụ m ọtụtụ mgbe ụbọchị taa, Chineke ga-ahụtụkwa m n'anya. Aga m agatụkwa eluigwe, mana achọrọ m ime ihe ziri ezi n'ihi na ahụrụ m ya n'anya. Kama m ga-agagharị na-ekwusị ọ dị mma, agaghị m ekwu ihe ọ bụla taa, site na nke a agaghị m abanye na nsogbu. N'ihi na lee ihe anyị ma bụ ịgarụ n'isi. Agaghị m ekwu okwu ma otu, site na nke a agaghị m abanye na nsogbu. Ka ahụ adịghị arụpụta ọrụ. Anyị niile ma nke ahụ. Anyị nwere ike imechitụ ọnụ, mana mgbe ọbụla anyị mepere ọnụ anyị, ma nke a bụ ihe ị na-eme, kama ị ga-ekwu nwanne, agaghị m eme nke a n'ụbọchị taa, agaghị m eme nke a, agaghị m eme nke a, agaghị m eme nke a, ọ ka mma na-emeghị m nke a. Naanị na ị ga-ekwu Chineke, achọrọ m ịbụ ihe ọ bụla ị chọrọ ka m bụrụ. Mmụọ nsọ, ana m ayọ gị ka ị chetara m, ma ana m agbalịsi ike itinye onwe m na nsogbu. Mgbe ahụ akụkụ nke m bụ ị nwere akụkụ nke gị, mụnwa nwere akụkụ nke m. Mana ọ bụghị dị ka nke a bụ ịgba mbọ nke anụ arụ. Ọ bụ naanị na ọ bụ ịgba mbọ nke ime mmụọ. Ọ bụ naanị ikwu na achọrọ m ikwenyere Chineke. Ngwa Chineke, ị chọrọ ka m mechie ọnụ, ma ọ bụrụ na m emee ya, mụ na di m ga-alụ ọgụ. Mgbe ahụ aga m emechi ọnụ m. Ị nwetaghị nke ahụ, o siri ike. Mmadụ ole n'ime unu na-aghọta ihe m na-ekwu? Ugbu a, ihe abụọ dị ọsọ ọsọ nke dị n'obi m. Nke mbụ, karịa ndị Kọrentị nke mbụ 10:10. Onye ozi Pọl si site na amara, iru ọma na ngọzi nke na-eru uru m site na Chineke, abụ m ihe m bụ. Amara ya n'ebe m nọ ahụtaghị ya dịka na onweghị ihe ọ bụ, na-amịghị mkpụrụ ma ọ bụ na-enweghị ihe ọ rụpụtara. N'ezie, ana m arụsi ọrụ ike karịa onye ọbụla ọzọ, mana ọ bụghị m onwe m, kama ọ bụ amara Chineke nke nọ n'ime m na-arụ ọrụ ahụ. Ugbu a, nke a gara agbagwoju anya na mbụ, mana Pọl sị, lee, abụ m ihe m bụ site na amara Chineke. Ma mgbe Chineke nyere m amara ya, ewere m ya n'efu. Ewerele m ike nke mmụọ nsọ, ma eji m ya mee ihe ndị Chineke chọrọ ka m mee. Ugbu a, Pọl si, ugbu a lekwa m ebe m na abụ m onye na-eso ụzọ mere nke ọma. Maka m chetara gị na ọ bụ naanị n'ihi amara Chineke ma enwere m ike ịgwa gị n'ụbọchị taa. N'ezie, mgbe ọbụla m gbagotere ebe a kụzie nkụzi, ma emeela m nke a ruo afọ 40, mgbe ọbụla m gbagotere ebe a bụ ịkụzi nkụzi, adị m ka ọ dị nnọọ ka abụ m onye ọzọ. Mana nke ahụ enweghị ihe ọ pụtara, mana ọ dị ka adị m ka n'ihi na ịhụ mgbe amara na ike na otute mmanụ Chineke bịakwasịrị gị, ọ na-agbanwe gị, gị ghọọ mmadụ ọzọ. Anyị nwere ike ime ọtụtụ ihe site na amara Chineke nke anyị na-apụghị ime mgbe ọzọ. Ma ka m gwakwa gị, mgbe m rigote ebe a, anaghị m adabere n'onwe m. Ugbu a, amụọla m ihe, arụọla m ọrụ. N'agbanyeghị nke ahụ, achọkwara m amara Chineke ịga n'ihu ị na-eme. Emere m nke a ruo afọ 40. Nke a nwere ike ịbụ mbụ ị na-abịa ọgbakọ a, ọ bụghị nke mbụ m. Amen. Naanị ịga n'ihu ị na-eme ya, ị na-adị ọhụụ n'ime ya. Naanị inwekwe ozi ọzọ, naanị ịnọkwa na họteelụ ọzọ. Achọkwara m amara na amara na amara n'elu amara. Ya mere, ọ bụrụ na ị ga-adabere Chineke n'ogologo ụzọ niile, ị ga-akwụsị isi ọnwụ maka ọrụ gị. Ọ bụrụ na ị ga-adabere na amara Chineke ụbọchị ọbụla ị gara ebe ahụ, ọ dị m ka sị nyekwuo m otu ụbọchị.
Kọrentị nke abụọ isi 12 amaokwu nke 7 ruo na 9. Aga m ewe oge ịga ebe ahụ. Ị nọ n'ọnọdụ siri ike, ị nwere nwa siri ike ịzụ, ị nọ n'ọlụlụ di na nwunye siri ike, ị nọ na mmekọrịta gị na otu onye na-esi ike ya na mmadụ imekọ ihe. O nwere onye ọ bụ? Ị nọ n'ọnọdụ nke ị kwesịrị ilekọta ndị nne na nna gị karala nka, n'agbanyeghị ihe ọ bụla ị mere ọ naghị amasị ha. Ọ dị mma, ma gee m ntị. Ebe ọbụla nke Chineke tinyere gị, ọ ga-enye gị amara ahụ. Chere ị nọ ebe ahụ ma nwee obi ụtọ mgbe ị nọ ebe ahụ. Pọl kpere ekpere ka Chineke mesoo ihe akwụkwọ nsọ kpọrọ ogwu nke nọ n'anụ arụ ya. Ugboro 3 ka ọ kpọrọ Onyenwe anyị, ma Onyenwe anyị asị, agaghị m ewepụ ya. Amara m zuru gị oke. Akwụkwọ nsọ Amplify sị, amara m zuru oke inyere gị aka ịnagide nsogbu a dịka nwoke. N'ụzọ ọzọ, na amara m ga-enyere gị aka ịnọ n'ime ọnọdụ ahụ ma tinye iru ọchị n'iru gị, ma fee m ofufe, ma birikwa n'ezi omume. Mana ị gaghị enweta amara ma ịnweta ihe niile. Aga m agakwa ọrụ iberibe ma na-aga anyawakwa ụgbọala iberibe. Anaghị m enweta ego ga-ezuru m. Akpọrọ m ọrụ asị, akpọrọ m ndị n'ebe ahụ asị. Gị chefu inweta amara nke a gaa, ma gị bulie si Chineke, otu a ka ị dewere m ugbu a. Ma aga m atụkwasị gị obi, mgbe ị mesịrị m n'ebe a, ị ga-akpọga m otu ebe. Ma n'oge a m nọ ebe a, aga m anọ ebe a site na amara gị, na-enwekwa iru ọchị n'iru m. Ma aga m anọchite anya gị, aga m etokwa gị. Amen. Nke a bụ ihe amara bụ. Amara anaghị anọ ya naanị ịgbaghara nzuzu m, ọ nakwa eme nke a. Amara ahụ na-enye m ike. Ma anyị ga-ewerekwa otu akara n'ebe a. Akara nke 7, ọ bụrụ na ị ga-enwe obi ụtọ, o nwere ihe ndị ị ga na-aghọta banyere ndị mmadụ. Akara nke 1, anyị chọrọ ha, anyị enweghị ike imenwu ya ma ewezụga ha. Ma Chineke mere ya. O tinyere anyị n'ebe na-enweghị onye o zuru. Ọ bụghị ihe dị mfe anyị ime. Nke a bụ ihe nke abụọ ị ga-echeta. Akara nke 3, ọtụtụ ndị anyị na ha na-emekọ ihe abụghị ndị dị ka anyị. Ma anyị na-ele ha anya dị ka ha na-eme. Gịnị bụ nsogbu gị? Olee ihe nke a ji masị gị? Olee ihe iji na-eme nke a? Anyị na ndị mmadụ na-emekọ ihe, anyị agaghị abụ ndị ihe na-emetụta, ma ọ bụ ndị na-ewe iwe ọsọ ọsọ. Ama anyị ga na-abụ ndị ga na-enyepụ aka nke ukwuu site na mgbaghara. Amen. Ọ dị mma, ama m na ị chọkwuru akara ndị ọzọ, kwa ya. Aga m agụkwa ha ọsịsọ. Mụta ike nke ekpere. Kama ị ga na-agbalị ime ka ihe mee n'aka gị, kpee ekpere banyere ha. Na-eche ihe ọma, jupụtakwa n'olileanya. Na-enye ekele. Na-erube isi. Ma kpebie inwe obi ụtọ. Amen. Akara 3 kachasị na-eduba n'obi ụtọ bụ inwe obi ekele, inwe olileanya, ma mụta iche echiche ọma n'ime ọnọdụ niile. Ịma ihe ndị a ga-aga ogologo ụzọ
n'inye gị obi ụtọ. Nke a bụ ihe mkpughe wee nye m, ma ha nyere aka ịgbanwe omume m. Ama m na ị chọrọ inwe obi ụtọ. Olee onye na-achọghị inwe obi ụtọ? Anyị niile chọrọ inwe obi ụtọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.